Ọhaneze ekele m unu ọhụhụ hụrụ ụzọ ma mmanụ. Ana m ekelekwa unu na-anabatakwa unu na live talk show nke izu a. Aha m bụ Providence, onye mini ya nọkwa bụ Chidera. Tupu m aga n'ihu ịkọwara unu isiokwu anyị na-ewetara unu taa, biko tụsala ife a ka ndị ọzọ nwee ike bịa sonyere anyị na today's talk show. Isiokwu anyị taa bụ okwu ndụmọdụ gbasara banyere igbe ekpe ọhụhụ. Unu ma na ọwụ ihe anyị na-abanye n'ime ya n'oge na-adịghị anya. Anyị na-ewetara unu okwu ndụmọdụ banyere igbe ekpe ọhụhụ. Ihe mere eme ụmụnne m ndị ọhụhụ njem ọnụ ihe nwanne m nwaanyị ukwu bụ eziokwu, kama ọ nwere ihe ndị madala aghọta la banyere ihe gbasara igbe ekpe na tigbo ozugbo awụ ya igbe ekpe girigiri gị gbo ịsa igbo mma gị na-eme ọwụ ya igbe ekpe. Ekpe wụ a peaceful tradition, a peaceful culture. Yes, always borrowed culture, but anyone is the culture. Ya dị mma ịla eme ndị nwe dị ekpe otu echila agbụ ya otu echila agbụ ya. O nwere different way ha na-eshi agbụ ya, mana anyị ọbịa weta ịbara dị ya n'ime ya wee ịbara nwanne na nwanne. Otu ole hụ enyi nwoke anaghị aka sị ya were jide ụna n'aka. So biko okwu ndụmọdụ ka anyị chịka bụ unu n'ụbọchị kedị taa, anyị nwechaghị ohere ịbịa ka anyị n'unu nọọ n'ogologo oge, kama ọwụ ime ka unu mata na ihe a bụ ekpe bụ ịbara nwanne na nwanne. Esemokwu adịghị ya. Ịmakwa na-eme ụfọdụ ndị mmadụ na-eme ha bịa ekpe ha vuru mma vuru ma okpi ha jegbu onye vuru ha ọjọọ n'obi bịa ekpe gbasara nwanne gị. Unu gbacha na ekpe nke a metụ ụka, unu aga na ekpe ndị ọzọ metụ ụka. Ọ dịghị ma anyị achọghị ya n'afọ ọhụrụ na anyị na-aga ịba. Ihe mere ndị organizers ndị ekpe cultural groups chi bịa họpụta otu ndị elebara ndị lekpa uduko agwa n'anya. Iji gwa gị eziokwu, ekpe nkala gị gbala afọ nke la-abịa abịa, ịgwa gị eziokwu ọnweghị ọ ga-ahụ otu o si aga, ọ ga-ahụ otu o siri aga, n'ihi na emere ka anyị mara na ekpe bụ a peaceful culture, a peaceful tradition. Ya mere ibi weta ọgba aghara n'ime ya ama ebe ga-edosa gị, kama biko ha na-ekwu awụ gị na ala bamba ụmụọnụ ọ gbarịrọ ka ala arịọ. Biko ọ maka gị nwa, maka gị onwe gị, n'ihi na ahụta gị n'ụdị agwa na ibere ekpe ime trọbụl, ahụta gị n'ụdị agwa na agaghị ịfa ndị afọ nyo, aga m ebe gị dosa gị, aga m ebe gị edonye gị. Ya mere tupu anyị ala apịachi nwanne m nwaanyị m chọrọ ka iwere ohere ala nkenke gotapụ gụpụta ndị na-agba ekpe ha na-agba. Ka anyị gụsiara gị ndị na-aga igbe ekpe usoro anyị ji aga igbe ekpe ọhụhụ n'afọ 2026, n'afọ ọhụụ anyị na-aga ịba. Ndị na-agbaso ekpe mbụ bụ ndị Ụmụkabi, ha na-agba on the 1st of January. Ndị Ụmụawala Ọcha na-agba on the 2nd of January. Ndị Ọkaiga Nkwegbu na-agba on the 3rd of January. Ndị Ụmụagụ na-agba on the 5th of January. Ndị Afugiri na-agbakwa on the 6th of January. Ndị na-esote ha bụ ndị Akpahịa, unu si bụ ndị Nkwọba na-agba on the 7th of January. Ndị na-agba on the 8th bụ ndị Ekọba. Oriendu na-agba on the 9th of January. Ụmụdiawa na-agba on the 10th of January. Ndị Ụmụdiawa gbacha on the 10th. Ndị na-agba on 12th bụ ndị Ekọkwụrụ.
ma ọ bụkwa ndị ofeme anyị adịchabeghị sure maka nke ahụ. Ndị na-agba on 13th bụ ihe Worie. Ama Ogwugwu na-agba on the 14th of January. Ndị isi ngwu na-agba on the 19th of January. Na ndị na-agba na nke ikpeazụ bụ ndị Ọhịa, ha na-agba on 23rd January 2026. Biko anyị na-arịọ ka ekpe nke afọ anyị na-agịba n'ime ka ọ wụrụ ekpe a na-agba n'udo. Onye fụta ya ọgba agbacha anyị niile ala n'udo. Ọ ihe bara onwe ihe anyị ga-ebịa merụchua onwe anyị ahụ onye vuru mmachi igbu nwanne ya. Anyị lecha nwanne ọhụụ niile anyị hụ nwanne. O nweghị ihe ịlụ ọgụ maọbụ ịba mba maọbụ ịdụ aka n'ọnụ. Anyị achọghị ya na ekpe. Ọ bụrụ na unu ndị a na-evu mma evu daga evu ihe ọbụla abịakwala ekpe n'ọdị n'ụlọ gị ka ndị chọrọ iji udo gba ekpe pụta bịa gbara ya n'udo. Unu afụtakwala n'ọdị n'ụlọ gị ndị a na-enye nsogbu ịpụta onye kwatụ gị aka gị eweftewe mma. Biko anyị achọghị ya. Anyị nwakwa ndị ọhụụ today anyị na-aga ịbịakwa na ekpe village niile anyị na-aga ịbịa ka anyị kọva ya ka anyị ji ya ndị ụwa ka anyị hụ otu omenala ọhụhụ dị. Ọhịa mere eme ọhụ na-eze ndọma njem ọnụ ọ na-ahụ na igbo ọzọ ma ahụ mgbe ọzọ na anụkwa na igbo ọzọ ma anụ mgbe ọzọ. Ọ na-ahụ na otu esi gbo onye obi ma hụ otu esi zee ya ọ gụpụtala ya ndị na-agba ka ha na-agba ya wụ na ọ nwere otu esi gụpụta obodo gị ya wụ na ọ nweghị mgbe ahụ kama ị ga-emekwa manya oji ka mara na ọ nweghị ya n'ihi na nwaanyị na-amacha ihe amacha. Ugbu a oge rule mgbe eji apịachi this live show. Tupu anyị apịachie ya, unu echefukwala maka our top fan and top sharers giveaway na-abịa na izu ụka na-abịa abịa. Maka ndị na-share na-like na comment on our post. Unu chetakwa on the 24th na anyị ga-aga live wee kpọpụta ndị the lucky winners of the top fan. Echefukwala ị na-follow our page. May engage on all our posts. Na-eso anyị any post ọbụla anyị dropụrụ like share comment. Thank you. Latụfukwa oge ma ọkụ elekere anya nke anọ nke uhudachi anyị na-aga istream Afugri Football League. Anyị ebe alagaji ugbu ọhịa eme ejila eme ngwa ngwa ka anyị ike gawa ebe ahụ. So nọnyere na anyị dịka ụna nọnyere anyị Chineke gala gozi unu. Ndewo. Ndewo.